onye unu na wa na bido bụ ọnọbịa dị na be anyị ka ejidere ebe dị nọ ana ndị otu ya ndị anwa na-ekwu okwube. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị ọrụ nchekwa obodo akparala otu onye n'ime ndị ugwu bụ ndị na-ebute ala dị mma n'ala Igbo. Nke a mere n'obodo n'ise nke nọ n'ime okpuru ọchịchị Ọka South n'ime steeti Anambra, dịka ndị ọrụ nchekwa ya bụ obodo nwudere ya bụ nwa ikorobịa bụ onye si na steeti Adamawa wee bịa ya bụ obodo. Dịka ha siri kọwaa, ha bụ ndị ugwu dị mmadụ anọ bụ ndị batara n'ọhịa ya bụ obodo wee biri wee na-akpa nkata ma na-eche onye otu ha akpọrọ jeneral bụ onye ga-ebutere ha egbe ha ga-eji ebido ya bụ ajọ ọrụ ha ma anya ya. A sịla na Solex si kama lere onyonyo ya. Ibe anyị ekene m unu. Biko iwe a na-eme na Nibo nke dị n'Ọka South Local Government, Anambra State. Onye unu na wa na bido bụ ọnọbịa dị na be anyị ka ejidere ebe dị nọ ana ndị otu ya ndị anwa na-ekwu okwube. Achị na ba bịalụ kampụ ọnọbịa onye na-atụ alụ elebashi ebido mebe kidnapping na ụmụ ibe ndị ọzọ n'ibe ba na-eme n'obodo ndị ọzọ. O nwere onye na-abịa apata ba egbe ukwu onye bebe a na-akpọ jeneral, onye a mpatazi alụ egbe wee welu ba na-eyuzu uche ma snipers ma iwe ndị ọzọ egbe dị iche iche. Mana ọ bụ site n'enyemaka ndị be anyị na ndị nche ime obodo Nibo aka nọ wee kpalụ onye nke mmadụ nọ ndị ọzọ chọpụtazịa na aka kpagolo onye otu ncha niile wee na steeti ewe Adamawa steeti. Anyị na-achọzi ka anyị hand anyị over to appropriate authority. Anyị na ndị isi uwe ojii akarigo. Anyị na-achọzi ka anyị duzie rie site n'ọfịs ndị AVG Nibo ka anyị kpọjezie rie ndị uwe ojii for further investigation. Ibe anyị na-ayọ bụ ka onye ọbụla kee nkwụcha, onye mara ele ochi enye aka wee na-akwado ndị nche obodo ka onye aka na Awụsa abatagokwa Ọka ọ na-aga na-ekwu ọ dịka ịkparị amụ, mana nke na-eme life and direct. Ibe anyị ekene m unu. Demen. Akwụghịla ya bụ ihe onyonyo ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị onye na-eso ebere anyị sonye ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Ana m ekpe na-asị na Chineke nna ga na-agọzi gị na nọnyere gị ọpụpụ gị na mbata gị. Nketa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị na-ahụ ihe onyonyo a pịara m follow. Ọ bụ na TikTok itikiere m eme atọ ọkụma. Igbo ndị ọma mo, Igbo mụrụ nze mụ ọzọ, ekenekwa m unu. Wena asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ na-atụsara m ihe onyonyo a na-apịrị maka na share button ka ya bụ ozi ruo ụmụaka Igbo niile bụ ndị bi n'ala Igbo aka, ka onye ọbụla gbado anya n'ogbe ọbụla obi. Daalụkwanụ ndị nke m, udo dịrị unu.